ndị be anyị dejeno darụno ma jeno anya no anyị abịakwa m ọzọ na ya bụ ihe mmemme Nsukka Gist TV mgbe anyị na-eweta n'unu ihe mmemme nke anyị nekere ejirimara anyị bụ nke anyị. Eha m bụ Chikodili Mama. Eha m bụ Okwudili Okpe. Mee ihe anyị ji abịa nta na ya bụ ihe ejirimara anyị bụ nke anyị bụ na mgbe gara aga anyị wetara ihe gbasara ụkwụ nkwụ bụ ihe eji mara Igbo Nsukka. Ma ya bụ ihe gbasara ụkwụ nkwụ na anyị chọrọ ma anyị chịkọta ya na njedebe nta na mbọsị ọzọ ma anyị welitekwa m ihe ọzọ bụ ihe eji ama Igbo Nsukka. Ya bụ na ego ọ dị na nwanne ncha anyị nwoke ji agwa anyị okwu ndụmọdụ o nwere ike inye anyị bụ ndị Igbo Nsukka gbasara ya bụ nkwụ bụ ejirimara anyị. Daleka darụnụ ndị be anyị, ndị nwe m na ndị m nwe, ekele m unu. Ihe gbasara nkwụ abụghị anyị kwuru okwu gbasara nkwụ na agaghị ekwu ya chidome ma ọ na uru nkwụ bara apeka. Uru nkwụ bara apeka. Nna nna ihe riri ike ya na anyị. Ya bụ na anyị na nwaanyị ya na eri anyị riri ike anyị ha na ụmụ anyị. Ya bụ ndụmọdụ m na-adụ ihe mere chọrọ mụrụ nwa bụ na ụkwụta azụgị karị ma oyi karị food. Ya bụ ekpere nna niile na-ekpe n'ụmụ ya. Ya bụ anyị bụ ndụ ndụ nwa ọsha, anyị zụ agịrị nkwụ. Anyị bụ ndụ ndụ nwa ọsha, ịmara ihe iji eme igotela na egote. Ọ bụ ala nke anara gị, ọ bụ nke ịhatara, ma ọ bụ nke ichie nweta ya bụ ala n'ọdọ ime ịzụ ama ya nkwụ. Zụọ agịrị nkwụ bụ na nri ụkwụ bara apeka. Dịka m gwara unu, nkwụ be ndị be anyị ji enwe eji eme ezumike nka. Nkwụ bụ ezumike nka nke anyị Chukwu nyere anyị. Onye la na ọ bụ nkwụ ole bi nwere mana ole bi nwere tikakwa itekwute ego na ga na-eme ekwu evute gị mmanụ. Ị ga na-enweta ego na ya bụ biko gbakwasịnụ nkwụ enya na nri ukwu mbara apeka ma bụ onyinye Chukwu nyere anyị. Unu ekwele ma onyinye ngere Chukwu nyere anyị ma ọ bụkọmarị ihe ọzọ bụ na anyị ya bụrụ ihe ọdọị ihe ọma bụ na anyị ụmụ anyị ndị anyị ga-amụta darị na anyị. Daleka nwanne m nchi na gị si ekwu ikwuru ego si adịghị n'obu ma ya mfe kwuru bụ ya bụ tedere ya. Ya bụ na ihe dị na nkwụ bụ na nkwụ bụ ụdara na-adanụ onye ukwu adanụ onye nta. Ọ bụ mụ na-ezue n'ụkọchị abịa n'ụkọchị abịa n'udu mmiri. O nwego bi nwere ego bibụ ogbenye na ọha niile nọ n'ụwa na nkwụ banya uru. Ya bụ na ndụmọdụ m na-enye ndị eka tilitere ndị nwere ego unu eneghele nkwụ enya na uru dị na nkwụ akarịa. Ọ bụrụ na ị nwere ego nwee maala amasị zụama ya nkwụ mee nke a na-eke palm plantation. Nwogo n'oge na-abịa unu afụ ọnụ gị obodo anyị bụ Naijiria na-ada yara. Ọ bụta na onwe ga-emerere oke obodo na nkwụ so n'ihe ndị Igbegbere Nsukka ji eji azụ kọntrị aja enye anyị maka ihe a na-ekwu maka ya gbasara Biafra ma ọ bụ na onwe isi. Ya bụ na ọjadị mụ ezigbo ma ọjadị mkpa ta onye ukwu ta onye nta eka gị ruo nkwụ zụama nkwụ. Inweta aka kọọ ya n'ala ma o fute neta ọ bụrụ na iri gị enwe ọsha generation to come ya bụ ụmụ na ụmụ gị ji erite ihe dị na ya. Ngwa ọmụ na ọ bụ ihe onye mere n'ụwa bụ eji echeta ihe. Nkwụ bụ ihe bara uru, bụrụ ihe ta onye ukwu ta onye nta te nwatakịrị tọgaranya na-emeke use of. Ya bụ na nchịkọta okwu anyị bụ ọha niile gbakwasị nkwụ enya zụagide nkwụ maọgụ na echi dị ime. O nweghị ihe ọzọ anyị ji eka bụ natural resources bụ nke anyị karịrị nkwụ. Ya bụ na mgbe anyị na-achịkọta ya na-agba nke nta n'ụbọchị ọzọ anyị bịakwama n'ihe ọzọ mara uru nkwụ bara gbakwasị enya ma ọ bụ anụ gị uru. Nsukka Gist ebe a nọ.